Ụlọọrụ Department of State Services DSS agbaala akwụkwọ n'ụlọ ikpe gbadoro ọkpa n'ihe isii megide otu nwoke gbara afọ 27 Innocent Chukwuemeka Ọnụkume maka ebubo ịkpọ oku ka eme nkwatu ọchịchị military coup n'ala anyị. Nyabụ ikpe ewetara n'ụlọ ikpe Federal High Court dị n'Abuja metụtara ozi nyabụ nwoke wepụtara na X handle ya bụ The Agroman n'ọnwa Ọktoba afọ a. Dịka ụlọọrụ DSS mee ka amata, nyabụ ozi gbara ume ka ewepụ ọchịchị gọọmenti nke All Progressives Congress nọ n'isi ya, chụpụ gọọmenti etiti, kwado ka ndị militari wegharụ ọchịchị. Ka anyị cheta na n'ọnwa Ọktoba afọ a enwere akụkọ nke ebubo na ụfọdụ ndị ọrụ militari kpara nkata ịkwatu ọchịchị gọọmenti onyeisiala Bola Ahmed Tinubu nọ n'isi ya, mana kosiladị ụlọọrụ Defense Headquarters kachapụrụ nyabụ akụkọ, kwuo na onweghị onye ọbụla eji maka okwu metụtara coup.